ụmụnne m ele otu ọ nọrọ n'okwukwerechi nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m ihe mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akụ ọwụ otu o mere. Anọ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ụmụnne m nwanne anyị nwoke agbagha ọnụ ya aka na e nwere nwatakịrị ya na-ede na mma last year na ya hụrụ nwa n'anya hụgide dis girl n'anya hụ ya ụkwụ gwere n'ala na ya na dis girl soro na-aga n'ụzọ anya na-awụ ha na mma nwaanyị m sị mba na ya nwere height na ya etopụrụ dimkpa nwoke mana ọ gbalịrị asị girl nwatakịrị karịrị 6 feet na ntị ka o ruru ya na ya nwa dị above 6 feet mana the girl gbalịrị iru ya na ntị na ha na-aga n'ụzọ like this anya na-awụ not just only height na this girl mara mma akpụkpọ ahụ ma mma agwa makwa mma elu bedi dị humble ye nwogo nwere ihe a project ebu n'aka that time ya sị ka ya suspend the project logodi this girl will match ya na the girl enye ya joy. Ụmụnne m tụrụzie nọ ntị ala ọ ya ka nwatakịrị nwa agbọghọ si adọ nwere na ya nọ here for him na ya ga-aṅụrụ iyi na enweghị nwoke ọzọ na ya nwa na enwe nwoke ọzọ ga-akachi nwa attention ya na ọmadị otu eshiri hụ ya n'anya na ya hụrụ ya n'anya karịa dịka ọ hụrụ onwe na ọ gara ihu finish project ahụ ebe ya nwa ka dị young na ihe ya dị not 27 years na ya ka nwere time na o finish project ahụ na ego na mmadụ a na-adị na mma ọ si ya gbajeme roof ụlọ ya nọntara hazie ya ruo otu ụbọchị younger sister ya pay ya nwa visit ọ bịara ọ just finish service ya bịa n'ụlọ ya and ọ ga-anọtọ ihe ọ nwere ịnọ naanị few months so ọbịbịa ahụ ọ bịara ya ewere opportunity ahụ this girl ya mere the girl introduce nwanne ya nwaanyị ahụ this girl like cha ya baa ya anya the girl ya na ya abụọ ọ ya ka nwanne ya nwaanyị nọchara la that week nwanne ya nwaanyị lara enyi ya nwaanyị nọtara ya adịghị awe na ya amaghị na enwe ihe wụ the problem ya amaghị na ya anọbeghị na ntị for the first time. Enyi ya nwaanyị nọtara kpọọ ya na phone ya za ya sị ya na this is the end of this relationship ihe ya na ya bụ na-eme na nke a wụ the end of it. Ya jụọ this girl elu jụọ ya ala jụọ ya elu jụọ ya ala jụọ ya ihe mere the girl agbapụsị na onwe ya na enweghị any need go into details na ọ dịla over. Ụmụnne m toro ọnụ ntị ala o ọ ya ka ya gbara mpe gbajie gbapịa gaa ebe obi asị na ọ nọzighị there ya elegharịa gaa enwere otu ya ga-eshikọka ụzọ and ihe a compound efensịrị ya ga na-anọ na street na-eche mgbe ọ ga-apụta enweghị mgbe eji ehụ this girl for 1 week ya keep tabs on her na eji ha anya like this gburi o si etige bege ya wụ nwa gbakee ya obi ya akọpụzie esi nsogbu anọ na who knows one politician bịara kpọghara nwa na ugboene ọ si echeta nwa obi na-agbawa ya echeta nwa ume na obi na-eke ya echeta nwa obi na-agbawa ya na nwaanyị mba nọ nza ọ ya ka ya nọ last week this girl ekuru nwa nwoke bịa n'ụlọ ya looking all plumpy looking all beautiful more beautiful ya elewe jụọ ka ebe o shi how far ele ebe ọ gawara ele gịnị mere what happened ọ gịnị mere the girl agwa ya si ya bịaghị ịkpa isiokwu na nwa ya eku ebe a na ọnwụnwa ya ele ya onye ya amaghị otu ihe feed at that moment ya elewe si na ụdị gịnịkwanụ how what happened na ụdị gịnịkwanụ ọ gwa ya si ya na ya na ya abụọ gara school na even though na ya finish hụ na ya wụ ha na illiterate na ọchị ịga DNA test of which ya mana o jide money na o kuru nwa ga DNA test ihe ọbụla ọ chọrọ ime ụtọ ọbụla ọ chọrọ ole dị nwa na ọ ga-ahụ onwe n'ime na dị nwa na oyiri ya mana ogologo manụ na o lekwe ya nwa onye a gwara na nwa na ugbu a na ọnwa 2 months ga-ekwenụ na ihe a only 2 months ka nwa anọ lekwe looking like a 4 or 5 months old baby na o lekwe ọnwụ ya na ya abịaghị achọghị ịkpa isi okwu na ihe eji nsị ka ya ekutere nwa awụ ka ọ dị aware that na ọ nwere nwa ọ si elewe si ya nọrọ ọdụ na gịnị mere o jiri end their relationship a beautiful relationship ya na ya abụọ nwere na gịnị kpatara o jiri end ya a beautiful relationship
ya na ya abụọ nwere gbawa ya obi meke ya umeji lụghachite after some months na-ekutere ya nwa na-ele game o play na-ele game o play na all the same love ka hold ya back na ọ bụrụ na ọ wụghị love ya ga-enye opportunity ime explain na nwa asịkwa nwa ji nwoke na ya amaghị ihe ọ na-eji ahụ ha lela this obi ya niile ete na gịnị ka o ji na-apọnish ya na gịnị mere ọ sị dị girl agwawa ya si ya ga jụọ mmanya o si eghewe ọnụ jụọ mmanya ha mmanya ọhụrụ ya anya before ka ihe o ji esi bịa jụọ mmanya for what reason ka ọ ga-esi bịa jụọ mmanya maka gịnị ka ọ ga-ejesi jụọ mmanya na ọhụ nekwa ya na-akwado ikwere gaji ya nne na nna ya before ọgbalaga gbawoso ndị omi amamụ na ọhụgwede mmanya anya before ọ ga-ejesi bịa jụọ mmanya for what kwanụ ka ihe ọ ga-eji eme mmanya involve na destin o mere ya ọ sị dị gị agwa ya sị ọkwa mara ya na-ekwu oke okwu na ọ ga-ajụọ mmanya na ọ jụọ mmanya na-enweghị like na ya jụọ mmanya na-enwe ihe mmanya gwara ya na ọ bịaghachi ya ga-emere ya explain besides na ihe ejikutere nwa na ya chọrọ ịsacha ahụ ọchacha ahụ ga-achọwa di na o lekwe nwa ekuru na ọhịa ejizi ya ga-enye ya ara onwe sọpọt ọ ga-eweta ọsọkwa ya hapụrụ ya na ya ga-ahapụ ya na-abịa eleta mana ya chọrọ ya ọchacha ahụ nwa ike ga-eme gịnị ga-achọrọ di ọ sị ha ahụ o kwuru isi ajụgodo ya oyi first na at least enwebeghị nwoke nọ in the picture na ugbu a ka a ga-abazi na ya na ya abụọ ga-akwụzi nkọ na ọ bịara bịa lụọ di ahụ ka ya ahụ ọ gaji ịtụrụ di ka ya gagodo jọb mee ihe ọsọ bịa jọb mee ọ sị so many things na-agbara ya n'ushi ya gwa ya si ọ ga-eso ya ga ka ya ga jọb mee mana ọ ga-anọ n'ime moto ya ekuru nwa aga jọb mee ihe ya chọrọ ịjụ ọ sị ole ga ekwere ha niile ekwekọli ebe anyị n'ime moto la village ga-akpọ mme ya kpọọ mme ya pụta dị nọ n'ime moto ya ritu kuru nwa pụtawa mmanya ahụ ya tiwe so ya enwe nwoke ya gwawa mme si na that girl ya na ya abụọ mega ihe na o lee nwa ya lee nwa ya na ole nwa na ọ ga-ama na o yiri ya na ọwụ gịnị ewu ihe nwa ahụ mere gịnị mere ka nwa ahụ mere o jiri tinye ya ụkwụ ọsọ nwa ahụ agba ọsọ buru afọ ime agwaghị ya na ya ime o buru afọ ime hụ nọ gba ọsọ mmanya sị ịnụkwa ọ na-anụkwa na ya o chọrọ otebekwala ya jiri chi ikere ihe n'ugbo enyi na o teela eji chi gwa ihe n'ugbo na ọ bụrụ ihe a ga-ebuzo oto ekwu na ọ bịa nọrọ ọdụ oke igodi ya nwa biko ka ihe nwa sị mmanya nara ya nwa na digel nọkwa n'ime moto kọz moto wo o nwere shed gama na mmadụ na ndị mmanya jụọ ese olekwere nne mụrụ nwa ya asị nwatakịrị ekweghị esonyere na ọ nọ na siti na ọ jọsọ ha ịga nwa n'aka gbalashi lakwuru nwanne ya nwaanyị ebe ọ nọ ọ sị mmanya zobiri ihe nwa kuru nwa anọ ntara n'oru ala nkịta na mbiriji ọbadazi ịbịa banye ime ụlọ ya elege nwa anụ lege le nwa sị na ihe nọ na ọwa ezatịlị ụtọ ọrụ mgbe ya mụrụ ya na o yiri nna ya ma ogologo ma ihe niile ọsọ nwa nọrọ ọrụ nwa ọsọ naanị ọnwa abụọ kpọ ya ọsọ nwaanyị besịla ịba ga-ahụ nwa na ihe mere n'ụwa na ya amaghị otu esi ede nwa ọnụ agwa ya ihe na nọọ nwanne ya nwaanyị kenụ ntara bịa n'ụlọ egara savis nọọ nwanne ya nwaanyị ya kposis nwanne ya nwaanyị ahụ and nwanne ya nwaanyị ahụ alụọla di na-enwe problem ebe ọ lụrụ di ọ gakwara ha sị na e nwere onye tụgidere ashị na e nwere ihe i mere mana don't worry Chineke ga-emepe ihe niile at his own time ọ gakwara ha sị na e nwere onye mere ihe ọjọọ na e nwere onye o mere ihe ọjọọ and nwanne ya nwaanyị agbarala bịa ngara bege so nwata aha na ihe niile o bịara bịa kore na ọ wachi na nwatakịrị enye nwaanyị na ọnya chen n'ukwu na ọ gbara nge n'ụkwụ na ọ gbachara nge na mkpụrụ aka na o bụ isi ndị kele nọ na chared na ihe dịgel ga-emenụ na ọ bụ ya emechaa ya na dịgel rụ ka onye na-aga ekwe na ihe nwanne gị nwaanyị koro anọ so ma ọ nọ ebe ya nọ ihe nwanne gị nwaanyị gị na ụnọ na ya nọ hụkwara nụ dịgel bịa bịa kogara m na o bụ isi red na ọ gbara chen n'ụkwụ gbara n'ukwu na aka ya niile ring na nwatakịrị toro ogologo na ọ dị ka onye ga-aka anya na mama m hụ nwatakịrị na ngwa ihe m ga-eme ugbo na m chụwakwa ya bifo nwa ha abata matara na m jisi iji nọmba dịgel ya sị ngwanye m nọmba mkpo ya si ya na ị ga-ebi n'ejim you are not welcome agbọnọ m iyi agwara m ya si ọ ga-ebi n'ejim na o bie n'ụlọ m na ọ ga-aka nka ọ ihe m gwara ya enwe ihe ọzọ m gwara nwa ma ọ gị na nwanne gị nwaanyị n'ebe amanụ m ihe ọ na ọhụ ka ọ sị nga ka ya nụrụ lewe mme so ugbu a na nwa gị nwaanyị agwala nụ na ya amaghị otu esi ya confess gị na nwa gị atụkwara na ashị makwa otu ị ga-esi bikọs ọ gụwa ka enye aro gị bịa gba kemgbe gị na onye elu maghị otu isi abịa confess ya sị nwanne nwaanyị sị na-ese gwe na nwatakịrị nwa onye nwe ebe ọ nọ bikọs mgbe arụkọ mgbe ọ gbara ụsọ ọ kpọrọ nwanne nwaanyị na-ajụ ya ma dịgel ọbịara dị kọwaziere ihe mere nwanne ji mara na ya na ya bụ anụzi tugeda ya na mmanya na ịga these our brothers ya na mmanya na ịga na-achọ solution na azụ bikọs obi ha dịgel emuvuole on ha amaghị otu esi abịa correct mistake ha mere na nwaanyị mba nọ na mlele
mgbe ọrụ ya nọ nga na-ebe kụzi nwa nọrọ n'ala nkịtị na-ebe kwure nwatakịrị tụkwasị n'obi na-ebe ka o jiri gawazie na moto gagwawazie nwunye na mmanya dị sọrị na ihe a niile kọọla mmanya kpụrụ na nwanne ya nwaanyị ahụ gara ga tọọra mma ha ashị na-ekwesịghị ekwesị. Ugbu a na ọ lọọla dị ọrụ ka onwe kama visit ele ya ebe ahụ ya ọbịa na conference mma ha instead of ya nwa na ya biko rituo ka ya mee introduce ka ha gaa lụọ. Na ọ bụ otu a ka marriage shiri hụjie. Na mgbata ụmụ nwaanyị ụmụnne ndị ke nwaanyị na ọwụ gị na nwanne m nwoke na-ebi ọtụtụ onye ọrụ ya mma agala gị ịgba ego aja ma ọ gị ile gị dị gị eli kekwa tọfụ iwe obi ma ọkwa nụnụ gị ga-ekwuwe ihe na-ekwesịghị ekwesị na ọ dị njọ ịnụ ngala na-ele m anya na-ege m ntị onye ma ọ dịka kama nwata nwaanyị agabigaga because of asha ahụ ọ tụrụ tụgide nwaanyị ibe ya bịa ntụrụbaizie na di kama a na-ehi ụra ọ na-ịnụ ngala ijos meet that lady ịba anyị ime mata onye ọwụ ị nwekwara ike ịhụ ịlaiki ya. Mgbe ụfọdụ ihe edere n'elu akwụkwọ dị iche na ihe nọ n'ime akwụkwọ. Biko ụmụnne m ọ nga ọha na m n'anụ enwere otu isi agba nwunye nwanne nwoke mgba enwere otu isi like ha enyi ya nwaanyị ahụ dị iche na the only ị ga-enye that girl we make sure na ịgbara ya aja na garị ọ bata n'ụlọ chetakwa na ị ga-alụ di ọnwụ gị na ya na-ebi. Ọ bụrụ na nwanne nwoke dị happy with her why can't you? Biko ụmụnne m enwere otu isi na-agba nwunye nwanne nwoke bụ alụbatala ya ụlọ ọlụga gbata ọkwụ n'ọkụ gbata ọkwụ n'ọkụ. All these things na-enwekwa repercussion. All these things na-enweta repercussion. Ị ga-alụ di by the special grace of God. Ọ na-elube di ị ga-alụ di ị ga-alụrịrị di because you cannot be alone. Ị ga-alụ di and ị ga-amụ nwa ị ga-amụ nwoke ị ga-amụ nwaanyị. Otu isi dịka mgba ọha ịlụrụ ezinụlọ nna gị ị ga-enwekwa ezinụlọ nke gị. Some of these things na ọ na-efolo mana ụfọdụ ụmụ nwaanyị anaghị agba. Imagine ụdịka ọkpụrụkpa ashị ukwu ahụ taa nwatakịrị agbabere ngị n'ụkwụ mbụ ọ gbabe n'ụrị ngị n'ukwu ya mbụ nwanne di ya ga-akụga tọọ ka o mebie ihe gịghị gịnị nwatakịrị topụrụ dimkpa nwaanyị ọ mara mma ya hụta na nsogbu dị. Nọ ndị agbara oke dimkpa ọwụta ha rụ awụchaghị otu obi ha na-adị. Askan wele eleriwele anya elefewele ofe mmiri mgbe na-ịgabe n'ọnụ mmiri. Biko ọhịa m sị ma bịa gwa ngalata udo dịrị ọnụ.